ya nara ọrụ jọba rụrụ onwe ya ya rụtalụ ala chikego ya wee chịwasị ya o rogbe nwanne ya gụchara akwụkwọ ya uche chukwu eme oyibo akpọ ya ka nwanne ya bidoro gbawa ego ndị obodo ha onye nọ ngọ n'okpuru mana ọ dịkwa na otu ihe juru m anya ya nwanne ya bịara bido ọrịa rie elu rie ala ọsị na ego adịghị nwanne ya nwụrụ n'ọrịa ahụ ebidosi ya onye nụrụ be asị m onye nụrụ be nwanne ya gbalagba ebelebe bụ na onye nụrụ be nwanne ya gbalagba nwanne ka enyi yo nwanne bụ ihe ukwuwe onye nụrụ be nwanne ya gbalagba ọ nụrụ be nwanne ya gbalagba ọ nụrụ be nwanne ga gbalagba ọ nụrụ be nwanne agbalọsọ ọ nụrụ be nwanne agbalọsọ ọ kaba aka ahụ ka m na-akọ ọ nụrụ be nwanne agbalọsọ igwe jidere maka ụtala azụ nwanne o chefuru n'ọba ala ka ji ya ọ nụrụ be nwanne agbalọsọ onye nụrụ be nwanne ya gbalọsọ ihe iji dachọ nwanne ka na-abịa dabịa ọ nụrụ be nwanne agbalọsọ nwanne ọma m otu akụkọ erughị izu orugo nwa ya akampana bụ nwanne ya ntị o jere gbaba ndị iri ka ego ya onye na onye ọbala ya sị ga agbalọsọ ya gbaga karị ga-agba nwanne gị ya gbaga ka ekpe ga-agbalọsọ ya gbara ngwa ngwa bịa kpọ nwanne ya ọ ma ruru nwanne ya were ọsọ ọkwa ịhụrụ uru nwanne m bara m onwe ka o si be bụ nwanne m onye nụrụ be ya gbalagba ụwa ihe yoruwele asị m n'ụwa ihe yoruwele ụwa ihe yoruwele uwe onye adịghị ka ibe akwa na-agụ ya ụwa mara yara ya bụ isi ụtọ ya oweye yoruwele oweye ebelebe egwuregwu oweye yeruwele oweye yo aha ebelebe ọsụwala agafe bụ mmadụ mara mmụọ ụmụrụ m ibe ka ma otu ga-emere ha agada gbachiri ụzọ towo okoro n'ụwa m ndị na-amaghị abịa ga-ebole ha ahụkwu egwu olu otiri aka dị ụmụ agbọghọbịa onye nọ n'ụzọ onwe ya okoro kwere njem ga mkpọrọ ya lọta mkpọrọ ihe o mere njem ga tara ya ha asị m na oweye ọ sụọla ọ kpụrụọla onye ji nko ji ya ghara onwe ya ebulebe egbuole ibe kasị chele egbuo agụgụ na-eri ibe nwanna m nwanne ọma m ebelebe egbuolenuo ụmụ amụrụ n'Igbo bịa gbara egwu m Abia steeti ndị ọma m eruwele aha igirigi osiwele Imo steeti ndị ọma m na-eza pamba ama m n'ala Igbo nwere mmadụ riwe Enugu steeti asị m ekele ụwa ihe oruwele Anambra steeti ndị m ndị ọga adịrị mma ebelebe eruwele Naija Delta ndị ọma m ezebọnụ ha ihe
oruwele onye gwara m gwa egwu shi na saa si m ewere omenala oriri ọbasi bi niile nyere m aka ka m adịrị ndị ike rara ebe n'ama ndị bịara ụlọ ọgwụ bịa gbara egwu onye ufe asị ga agbala egwu n'elu onye agha na omenala mewe omenelu igbo nwere omenala agaghị alala aha ala igbo ekweghị ekwe omenala ihe gagaga ụwa ihe ihe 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 onye metụrụ nwambe ọ bụ onye metụrụ nwambe onye metụrụ nwambe ka ma jụọ nwaanyị na-eri akụ n'udu mmiri egwu n'elu ụwa ya na di ya ejighị ebere si na ya na di ya ejighị ụka ije n'ụwa mana ọ bụ ke na-ebu ya ndị enyi ya ọ dị mkpa ọkọchị akparụọla ya ahụ n'elu ụwa dịkwa mkpa ọkọchị awụkpọla ya nwambe jiri bewa akwa anyị ganụ ndị enyile onye na-emetụ nwambele si gị kpacharakwa anya gị nụ ị na-emetụkwa nwambe m iche na nwambe nweghị mmadụ leyi enyi ọma m wee onye na-emetụ nwambele ọwụ onye na-emetụ nwambele onye na-emetụ nwambele ọwụ onye na-emetụ nwambele iche na nwambe nweghị mmadụ leyi onye metụrụ nwambe ole gị ndị nwere obi nwanne ụtanụ nọ ka ịchọba obi nwanne onye metụrụ nwambe n'elu ụwa agbara mbe nọ na-ewute elu ụwa ọwụ onye metụrụ nwambe ije n'ụwa agụtakpọkwa ya ndị enyi ya onye metụrụ nwambe ije n'ụwa abịsị ọkata gbagbuo onye nwe onye metụrụ nwambe ihe karịrị ite ya bakpuo ya n'elu ụwa ikpe mgbe onye metụrụ nwambe ndị enyi m onye na-emetụ nwambele anaghị emetụ nwamba aka si na nwamba adịghị onye nwe si na nwamba adịghị onye nwere ndị enyi m ayaya howe iche na onweghị mmadụ ayaya howe ha si na nwamba enweghị mmadụ ayaya howe ha si nwamba enweghị mmadụ na-achọ nwamba okwuo ha si ha ga-agbara mba ahụo nwambe ọ bụ onye metụrụ nwambe ije n'ụwa dịka kata hụrụ ụdọ na enye mmanya ọkwanụ mmadụ dobe ya ije n'ụwa kata jela ka ya dọrọ ọnwụgbo dọrọ ya ebere asị ma ọ wepụla m egwu ije n'ụwa ndị gbudu aṅụ na ịga onye na-asọrọ ụjọ rawa mmanụ aṅụ ike rara ọnwụ onye metụrụ nwambele onye metụrụ nwambele ọwụ onye metụrụ nwambele ọwụ onye metụrụ nwambele onye na-asọrọ anya nwee ike rara ọnwụ n'ụwa enyi mba enyi enyi mba enyi enyi mba enyi enyi mba enyi enyi o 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 enyi mba enyi ọ dị ibe enyi o enyi mba enyi ọ bụ enyi o enyi mba enyi nwoke bụ enyi o enyi mba enyi bụ enyi o enyi mba enyi onye bụ enyi o enyi mba enyi onye bụ enyi o enyi mba enyi ndị kpara akụkọ enyi mba enyi kpa akụkọ enyi mba enyi ndị kpara akụkọ gbogbo enyi mba enyi kpa akụkọ enyi mba enyi ndị omenụkọ enyi mba enyi ndị nwere obi nwanne ndị mere ka ala dị mma ọha ka nna bụ enyi o enyi mba enyi ndị jiri okpogo gba aka si na onye ọzọ gbururu ite enyi mba enyi enyi mba enyi enyi
mba enyi o enyi mba enyi o enyi mba ndị bara akụgbo enyi mba akụgbo enyi mba ndị bara akụgbo gbogbo enyi mba akụgbo enyi mba ndị bara akụgbo gbogbo enyi mba aka nna bụ enyi o enyi mba ndị agakwa n'elu gala omenala ha ji ehiri isi enyi mba ndị a na-abụ ha jide ego enyi ga ka ọ naghị adị ha mma enyi mba ndị a na-ejide okporo ụzọ dị n'obodo ede ya gbaa enyi mba ndị a na-ejide ohere ịgụ akwụkwọ na-efu enyere obodo aka ndị a na-akpapụ mmiri ala si ndị obodo gụrụ dịrị mma ndị adịghị ekwe karịrị ezigbo nwanna hụrụ n'anya ndị a jiri okpoko ụgbọ aka si n'onye eze ọgbụrụlite onye eze ọgbụrụlite onye eze ọgbụrụlite onye eze ọgbụrụlite onye eze ọgbụrụlite bịa gbara okpogodo okpogodo gbara okpogodo okpogodo onye eze ọgbụrụlite onye eze ọgbụrụlite bịa gbara akụ na gbogbo akụ ejimọfọ wee bịa ezumezu fụwa ma okpo nwaanyị atị alawa azụ nwanne mmadụ gbaruteghị n'ala ịgbaruteghị n'ala ije elu adịkwa mfe asị m na nwaanyị jụrụ mmanya ya mana otu ahụ si akpọ ma mere ngwanụ ka anyị ji dọfọ maka na onye adịghị ajị n'okwu adịghị ekwugoro enyi m onye jiri ọfọ n'oge ofe ama wee lọ nwanne m eji m ọfọ n'oge efogha ma m wee okenyi m eji m ọfọ n'oge efogha ma m ha eji m ọfọ n'oge aga mbara eji m ọfọ n'oge ajụọla gị ijikwa ọfọ were bịa mmanwe m eji m ọfọ ya oji ọfọ anaghị emerụ ahụ eji m ọfọ ya ebe ọ bụ na nne nke m adịghị adị ana m atọda afọ ọhịa ndị onye ọzọ ohi ọ dị m n'anya o were afọ n'oge usoro ụwa m ntụpe ntụpe na-agwa anụ enyi eji m ọfọ asị m eji m ọfọ ya asị m ejiri ọfọ m bịa ọ bụ onye jikwa ọfọ ya nwoke m si ya jikwa ọfọ nwaanyị m si ya jikwa ọfọ eke m amala onye ji ọfọ asị m na ọbasị mara onye ji ọfọ ọfọ ya ogwe ụfọdụ na-agba n'ebubrọnụ ọfọ ya ogwe ụfọdụ na-esi nke ha na-agba ọfọ ya ogwe chikere ụwa ga mara ya ọfọ ogwe eji m ọfọ ya akụkọ ndụ ala Igbo ndị ndụ ndị nwere uche nwee mmụọ o jiri omenala mere nri ndị gbara ebe na ama ala Igbo gbara ebe na ama Igbo ọkụkọ ndụ ndị ndụ oji ụkwụ asụ ụzọ ndị ndụ atụpụ ala ahụta mmụọ Igbo gbara ebe na ama Igbo nje emere onwe m ọnụ ọ nọ na mba emere mba mkpatu igoro ukwu kwuru ka n'ama ndị nnọchite anya pụrụ obodo ihu Igbo gbara ebe n'ama ala Igbo ndị nwe m ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị mma na
tiere m egwu